Maka gị
gịnị na ọ dị na nakwakọtala ewu echie mata igwe nọ n'ọbala ndị na-achị nọ n'agụ unu na nnukwu ibe nne maka gịnị ịlụziebe igwe abụrụ ibe ga-eli kadama mma ejebe igwe ka nsogbu n'anya taa ndebe graduation ụmụ akwụkwọ nrụzi ebe abụ na ngeli rice ọtụtụ igwe na-ekpe ọbala magụ na-agụ ndị bịara ya ọ dịrị otu ọbụ mgbazibulugbo gọọmenti etinyego anyị na nsogbu were ọgwụ igwe gbosesi ya unu na nnukwu mmọnwụ na-ebe eberebe ekwue ọnwa egwu ego alụrụ aka unu na nnukwu mmọnwụ na-ekwu na-ebu na igwe ebugolibe ji eme katu ya na-ebu na igwe ebugolibe ji eme katu na ni agwanye m unu n'isi egwu ọbụzọ unu bụ ka igwe si eme unu rụzie na Yoruba unu bụ ka igwe si adị ọkụ tata onye gwagwuchichi igwe katakata daba n'ime oku ekpobe otu ahịala ahịala egbube mma gbaba egbe wee jụwa a na-aza eze azọ ọbụ igbusisi ya ndị nwe ịgachi kedu onye ịgachizi ajọ ibe ọkụ na-emene n'ime ọkụ enebe anya sigineshọn igwe dị n'ime ya tat igwe na-ebuzi nwunye mmadụ aga họteelụ mgbe gboo ọ dịrị ọgwọ n'otu afọ unu abụgo n'ọdịna na-esoro anya n'igwe n'obozi igwe ka unu na-echi echichi ka unu na-echizi eberebe kwuwe nweze nwege gala ụkwa na-eme wenọdụ igwe ekwe nleta ekwenukwa eziokwu si na si ekwu n'ihe ejelu mbe eze n'ugbo rusie n'iru eze famili wee jụọ abadudu oge na-akọwalị m nke m hụrụ n'anya na ọnụ m mbọsi bulugbo nọ na bebe ka eze kụrụ mkpụrụ ọbụla eziokwu na-enwere eze odogwu nwoke ọbịa dị fes ochisiri na ya mere eze obilis dị sekọnd nwoke ọbịa dị sekọnd ochisiri na ya na ba nwekwuru nka na-akpọ eze nwenwe bụ dị tọk ochisiri nwuru hue ewe nwezie igwe Michael Anakweze dị fọt igwe Michael Anakweze ochisikwuru nwuruhue onye igwe nwata eze okoya dị 50 ochisikwuru nwuruhue onye mewa ka oge mewuo na ewuwa o wee lụtụsi ya igwe ka anyị na-akpụbe ndị be eze n'ugbo tata obi igwe Michael Anekwe mụtakwuru nya bụ igwe robọt igwe dọkịta robọt eze nwoke oge dị 6 onye bụ livin eze enweziri be ndị be eze n'ugbo tata ibe na kọrọbọ na-adị kedu ibe na-azọla eze azọ unu abụgo onye chisie nwụrụ nwanne onye ọ ga-echie haba nye bụ igwe Michael Anekwe anyị na-ekwu Anakweze onye mụtakwuru oligiride eze amosu injinia eze nwe anyị na-abụ tata ọzọ egbe ndụ wad ke Naijiria niile ekene
anyị bụ ndị Eze famili eze ka anyị na-echi ma bụrụzi eze baba anyị tata ọ gịnị na-emezi ekwudeli m nna m ibe egwu n'eze o wee nwụrụzi ya mmadụ echirozi ya papa bịa dulu m ịna eberebe egbu ebe imilikiti ka akpọrọ ọlaeze na igwe tata ma enebe anya one ka arọtara arọta jụkwa onwe gị ajụjụ ma iso n'ibe na-eme nne m nwa ewuwe mana tata igwe na-echizikwere n'iru nne ya igwe na-echizi n'iru nne ya nwata na-ekwu nne ya okwu n'afọ ajụjụ ka nna ajụ igwe na-echi n'ama ka na-echizikwu n'ụlọ ụka ọ bụ ka ndị Igbo chili igwe si echi ajụjụ ka nna ajụ o nwere ezigbo igwe ma eketele tata ka na tigbuo igwe maka gịnị na igwe ji ozi oge obodo n'aka unu na nnukwu ibe mmanwụ na-ebe onye bụ iwe m nji wee gwue eberebe egbuwe ebe eze nwoke aya ọrụ akụdọla eze ochie akụdọla eze ochie ọrụ akụdọla eze ochie ijelọbanda ewuwe wene ka ga-ekwu ya n'ibi ya ọnụmụ mposibulubo onye chili ọzọ a na-atụrụ okwu ntụ ma tata achọwazi ya isi ntụ jebebe ndị ọzọ ibe wee ghazasị ya ya igbo mụrụmụ ọ na-egbo na anya obi ọ na-egbu ihe na ya aja wee jụọ unu jizikwa ogo n'iru ka na-eje a na-ejere nyaba eje onye gbata ego chiri echichi ma ọ bụrụ iche echichi bụ isi n'obi ga-eme ukwu iwe dị n'echichi echichi gị ikilisi ogwu igwe na-abụ onye dalibi ya ike ụwa gụ gị amalibe m ka a ga-eme iwe nwa akali ogweli mmadụ edere akwụkwọ ekwuru okwu igwe nọkọtakwue igwe robili nwụrụ n'ike eberebe ekpuwe ụwa ghazasị ya ụmụnne m gọọmenti etinyego anyị na nsogbu unu n'anya ibe pụtara katakata na onwere obi eze sikwa bịagasị n'onwe nna ndị Igbo ji wee kwuo okwu a na-aza eze azọ ọmụmụ ka na-amụ eze ndị ọcha wee chọba onye ga-abụba kwuo okwu ọkọwala eze maka gịnị ya eze ọ na-abụrụ oyibo onye eji wee ya na-atazi ya odibeze wee zọwaziela eze igbe ụmụnne m ọkwụlọ na akali na onye kwụrụ ya igwe ji wee bụziala rotation onye butere ya maka na odibeze ya na ntalizobi igbe ebe ọ bụ na nya na-arụziri ọcha na-ekwu igwe wee nagasị ya na obi osikwe bịagasị igwe wee bụziala rotation o nwere igwe ome kata ma enye gị igwe ị ga-asọkwa nsọ igwe na-asọ onye bụ okwu anyị na-alụja aka unu na nnukwu ibe nna-ekwu ka mbubi ya ka mmụma o nwere oge ọ ga-elu igwe bụziali n'obi unu na nnukwu ibe okwegwe na-ekwusiri okwu
nkata ka ewu na-anụ ụsana ọgwa na ibe anyị bụ n'anya akọtule eziokwu ka anyị na-agwa etọrọ amaka anyị na-agbalị igbo be anyị ewuwe mama bịa duru m nne m ụmụ nwunye nna m ara egwu nne m mama bịa duru m ibe kali ohweni eberebe ebuwe arụbaleze ama nwoke onye nteja bogide one ka ga-egwu one yazili ibi ya eberebe ebuwe haba eberebe ebuwe awụwa ọrụ akụdole zochie akụdole zochie ọrụ akụdole zochie ndị igwe adịba si n'obi kos ndụmọdụ ka m na-enye onye ọbụla chialia ma chialia tụọ ọnwụ ya ajụjụ na nza na-emere na ọbụzasi ya n'ọlasha ọnụmụ mbosi bulugbo tata nze na-abụ ọbụpụzi ọlashali ibe mebisi ya ewe nne m bịa agbalị mụ na-aba ka ndị ekele ndị na-eme ọgọ n'egwu egwu na-eje ntaja abụ ogide ebe a mụrụ odogwu ana m ekene chief Mike Nwaka alọ ezi nwanne mmadụ bịa weli omelara igbo niile ka m na-akpọ omelara bịa isi isi ka ọ chala igbo ba alụsị ijele igbo na-agbala ọsọ eso mepụla ego na-atụlụ ibi mele anya enwere nlozo omele igbo niile onye oche nne ya dị oji eze kwesịrị nwara bịa egwugwu keneli gị egwu ekenebe ezigbo nwanne mmadụ ka ọ bịakwue chief okwebu na nwanne eli Serikinzas bịa 2 minutes 1 million unu na nnukwu ibe ọ na-eme aka ji yusu nteja bọọbụ niile nna ndị yusu bịa weli egwugwu Atiku atakata abụọ okwebu na nneli udegwu na-edodo ebunu na-ede oke osina haba ana m ekene chief nna m ndị nwokoye onye ncheja bụ ide ajọ nkịta jisi anya ọkụ bịa shakara okwu na-eme igbo bịa ikenga igbo na Lagos steeti dịka ọdụ na-akpọ bombini ka iji eli n'elu bombin material ka iji eli n'elu egwugwu keneli gị bịa egwu na-eje nwule oke ebo ka nje kenebe chief okwu dị nwude egwe ọchịagha igbo niile ọchịagha nwaanyị igbo niile ewuwa mkpamkpa na mkpa gbogbo na mgbo egbe igbe
na ntị bịa aja agwọ ka ege igbo na-agbalị ọsọ ogbuwe ọdebe n'ọbịa haba ogbu dị nwude egbe onye mule wee gbugbo ọzọ ekene nsugbe ekeneli gị egbugbu keneli gị eberebe egbue udegwu na-ede udegwu na-edegwu egwu ekenekwue onye amụma ike ji nwaka mma na mkpule oji Chineke buru ụzọ eziokwu ibe na-emeri ya onye amụma nwere ike ji bi ya awụwa mpakala ga-ama ọzọ eziokwu emezi nta n'ọzọ kanalili unu na nnukwu ibe na-ekwu egwu na-ekene egwu nwa m Vincent Chibu Vincent n'obi nwa m onye ifite dunu egwu abịa Chibu Vincent n'obi ovu onye ọrụ na-asụ na-abịa nwa m ubi ya bịa gbalek egwugwu eme ewuwa udobi ka anyị na-akpọ ikedunu kọbịa si holu ya wobelagwu ifite dunu bịa egere na-akpọ gị nwa m haba oji beletiagwu nke dunu niile bịa oju na-eme oji moto eme bịa bịa gbalị igbo ọdụ egwu eme egwu adalịa egwu eji achala izu anụ ọcha onye ka anyị jeje obushi Uchenna nwa na-ekwe ọbara tụle dibịa nwa dibịa alụsị onye ka anyị ji jebe aja onye ka ọ na-etu ọzọ karịsịa kachala niile ọzọ dike na-anata ike na-ana achala bịa nwa dibịa ji mkpọrọgwụ egwu ọsọ ka anyị na-ekwu okwu ya ha bụ gozi ya mkpọrọgwụ na aja egwu onye ka anyị na-ekwu oyim nwa dibịa alụsị bịa weli ọkpọnya na ndụ ọkpọnya n'ọnwụ unu na nnukwu ibe bịa onye na-eme eme onye na-ebe ebe onye mmụozi na-enye nsogbu onye na-amụtara nwa were ọsọ were ije jabaja ilusia tuves ọzọ karịsịa nwa dibịa alụsị ome nke abụrụ n'anya igbe anya na-abụ ụzọ ome nke abụrụ n'anya ị na-abụ n'ibe abụ n'ọchịchị wegbu ọzọ mene nsukwu ekeneli gị egbugbu keneli gị egwu na-aga haba woli egwu na-aga haba iru anyị ka ọkụzụ ka anyị na-eje ana m ekene Chief Ikechukwu Fidelis Okonkwo ibe bụla ibe enyi na-agbalị ọsọ na amụma okeligechi ọzọ wee chi ya ọzọ mesiri obu mbọsị nwanụ na ọkụzụ ya ọzọ onye ka na-akpọkwu ude eji eke ego elili eji eke ego na oyi na ọma mbala bịa oyimelili eji eke ego na anyị
keneli gị onye ọkụzụ ọma mbala obe ka onye ra na-ede ibe onye mere nya na-ede ewuwe ya na nwanne ya Soniade ọbala tule dibịa nwa dibịa alụsị Soniade oji mgbọrọgwụ n'aka bi ụwa Soniade nwa mmụọ ewe egwu na-ekene egwugweni Chiefs Engineer Osita Ndubuisi Ishie ọbatu na dị mma chi ọbatu na dị mma n'ugwu egwu keneli gị egwu na-ekene egwugweni Chief Dominic ọgụgụ ọmagwa Ishie omeleka nne ya ọdọbụra n'ugwulu niile aka ga-agwụ bịa ọdọbụra na-alụgwa egwu na-akpọ itegwu Chief Wọtọka iji nke ukwulu niile agbacha eze bịa nwata nwoke onye ukwu Kingdom alụgwa egwu na-ekene egwugwe nwabụlọgwụ ụwa isi nri agụ niile na mmụwa mama bịa dulumu haba jeli mama bịa dulumu egwu ekenewe Honorable Mrs. Mmadụ Mrs. Mmadụ na-eke ngozi Honorable ya Authentic Madam ụmụ abụrụ niile ekene ka anyị dị ya mama bịa dulumu nwanyị ka ibi ya na-alụgwa egwu na-akpọghịta Mr. Chukwuma ka ọ bịakwuwe onye egbuna m ka ọdụ na-akpọ Chukwuma egbuna m onye egbuna m dị ha ejima kwuru niile ejima kwuru bụ ya eze aza ya weli chome Ọrụ akwụdole zochie